Njem n'ala anyị bụ Naịjirịa. A bịa n'ala anyị bụ Naịjirịa ka ọ dị taa, e nwere ụzọ atọ eji eme njem. Ha gụnyere njem okporo ụzọ, njem okporo igwe, mmiri nakwa n'ife n'elu. Mana nke kacha pụta ìhè n'ime ha niile bụkwa nke ndị ala anyị ji eme njem nke ọma bụ njem okporo ụzọ, ọbụladị na mba ụwa gbaa gburugburu. Njem ụgbọelu bụ nke na-aga ngwa ngwa karịa ndị ọzọ. Njem okporo igwe anọghị ebe niile na Naịjirịa. Ọ bụ ndị bi nso n'ebe mmiri dị na-ejikarị ụgbọ mmiri eme njem. Ime njem na Naịjirịa, ọkachasị iji ụgbọelu eme njem, na-adị ọnụ nke ukwuu n'ebe nke mmiri, nke okporo igwe nakwa nke okporo ụzọ na-adị ọnụ ala. Ime njem dị oke mkpa na ndụ ndị Naịjirịa n'ihi na ọ na-eme ka ha si otu ebe gaa n'ebe ọzọ, site n'otu obodo banye n'obodo ọzọ. Njem na-enye aka imepe obodo na mba dị iche iche. Ọ na-eme ka akụnụba obodo bawanye. Mana e nwere ọtụtụ nsogbu ndị chere ime njem aka mgba n'ala anyị. A bịa na njem okporo ụzọ, enweghị ezigbo ụzọ bụ otu n'ime ha. Ihe ndị ọzọ gụnyere ihe mberede nke okporo ụzọ, mmetọ ogbe, arụgharịghị ụzọ nke ọma nakwa ọtụtụ nsogbu ndị ọzọ. A bịa n'ihe banyere njem ụgbọelu, nsogbu ndị nke ya gụnyere ego eji agba ya, ụgbọelu ndị merela ochie nakwa ndị nke na-adịghị mma, enweghị ezigbo ndị ma nke ha riri na-akwọ ụgbọelu, egbochighị ọghọm ndị ga-adapụta, ịla ọtụtụ ndụ n'iyi nakwa ndị ọzọ. Njem ime mmiri nwere ọtụtụ nsogbu nke ya bụ nke gụnyere enweghị ezigbo ụgbọ mmiri, etinyeghị ego n'ihe banyere njem ụgbọ mmiri, arụzighị ụgbọ mmiri ndị na-adịghị mma nakwa ndị na-akwọ ụgbọ mmiri na-amaghị nke ha riri. Njem okporo igwe n'aka nke ya nwere ọtụtụ nsogbu chere ya bụkwa nke gụnyere ndị ọchịchị etinyeghị ego n'ihe banyere njem okporo igwe, ụgbọ igwe ndị mere n'ochie, enweghị ezigbo iwu na-achị njem okporo igwe, ịgbari ego ewepụtara maka njem okporo igwe, enweghị ezigbo ndị ndu nakwa ọtụtụ nsogbu ndị ọzọ. E nwere ọtụtụ ụzọ dị iche iche ime njem ga-eji dị mfe n'ala anyị bụ Naịjirịa. Nke mbụ bụ na ndị nọ n'ọchịchị ga-agba mbọ hụ na okporo ụzọ ndị dị n'ala anyị dị ezigbo mma. Ndị road safety n'onwe ha ga-agba mbọ hụ na ụgbọala ọbụla na-agba n'okporo ụzọ dịkwa mma. Ndị na-ahụ maka njem ụgbọelu ga-agba mbọ hụ na ụgbọelu ha dị mma oge niile. Ha ga-ahụkwa na ndị na-akwọrọ ha ụgbọelu ma nke ha riri. Otu akwa ka ọ dị n'ebe njem ụgbọ mmiri na njem okporo igwe dị. Ndị ọchịchị ga-agba mbọ hụ na ha tinyere uche n'ihe banyere njem nke ọma n'ala anyị. Inwe ezigbo njem n'ala anyị ga-ebilata ọnwụ, ihe mberede na ọtụtụ nsogbu ndị ọzọ. Ọ ga-emekwa ka akụnụba ala anyị bawanye.